meti odogwu onye dị ka chi ọnụ ọha onye motos odogwu ọkwa USA ka ize aka na-eburọta moto ụgbọala dị mma from US to Nigeria achị na ọ ga-adịrị gị mma na ịdịghị abụ ije awere debe ya onye moto si oji moto eme ọgọ aka na-atụ ụgbọala dị mma from US to Nigeria good morning na US good na Nigeria onye moto si ga adịghị esi na-echi a ga-agwụ agwụ oji moto eme ọgọ onye moto si moto si furugunu ya onye moto ebe ya mere amara ụgbọ olo ihe mọnwụ kwuru erike ihe mọnwụ kwuru erike alọ aka na-atụ ụgbọala bịa onye moto si ụgbọala dị mma from US to Nigeria ụgbọala dị mma onye moto so ji moto eme ọgọ onye moto so na-ekwe ka gị nwamba onye moto so wee si onye dị ka nwa ọnụ ọha eso m ọgụ olu ekene yi ọkwa nwa ngene lokal gọọmenti isi ego asị m ijebe ije awere ịbụrụ okporo ụzọ gị niile ijebe ije awere ọmaba onye dịka nwanụ onye dịka chi odogwu nwanụ ọha nwa ogere lokal gọọmenti ka isi ego asị m ijebe ije awele ihe dịka chụrụ anụ une n'ụwa ma nye nwere onye mgbachido onye bụ n'ụkwụkwụ na rụ n'efu onye zere ibu mbụ n'obi onye moto ozi ekene ka njiri bịa amalụsi obi onye moto ọkwa mmadụ ka eji aka onye moto na US onye ọma na-eji ire ọgwụ n'ọgba ọgwụ ekatara ọnụ egwu mụ nke ibu onye iju ụlọ ese ebe ọ bụ na fonu si mụ na ọfọziri nke ego ya eme ọ sị na nsogbu m ụra ka ọrụ ụsụ ọrụ ụra ife fi na ọ sị na ihe kwuru chi ga-azụ n'aka n'ụzọ o jekatara iru jebe azụ ọ bịara pụrụ mụ na ọ chara ụgbọrọ n'ubi onye iri siara gbatị aka manya chọrọ uru n'isi ego ọ chọrọ mgbada amụ ibi ọ bịakwụla ọsị were bene na ya aka ọ sịrị ihe ego mmadụ siri ya mi na mpịọ onye otu isiri so m ije oji moto eme o nwere onye asị eji agbara ọla iru agha ya ịtọ ya mụ eze enyi m onye motos onye na mụ na gị gbara iru ndụ asị m meri ikwu meri ifi ihe gbukwana gị onye chọrọ ụka oge eme gị nyanwụkwa dachi ụzọ onye ji gị amụ ije onye ọya dalịlị ngwọlọ ọfọtigboro ụga ajọ mmadụ ana meriere oge ndị ilo onye osisi bụrụ ga atụ mgbe ufere ma dịrị ya olu onye jụrụ ife dị iwe dị ọrịda n'elu ido ya rịba aka lụlụ ebe ije n'ịgbatịpụ aka gị ihe ọ gbara ufio niile ịma na iro na-asị na-egwu ana ọfọdụ okwe nwere mkpochi
onye ị ga-abụ ọgaranya ịma na ife na-esi n'afọ wee mebe onye ijele ịza afọ wezoji moto eme ọga onye motos from US to Nigeria ọ na-ebu n'otu ụgbọala dị mma onye ije biri ka wele mana o nwere ofe ife mma gwa gị onye na-ekweja ike nwa mba ọ bụrụ ofu Toyota ka ibu inumo onye ka mmele ebe ụwa m maka na onweghị onye asị ebe agbara ọla ihu aha gị tọ ya mụ onye ịbịa na-egbatịpụ aka gị ihe ọgbara ufo niile ịma na ihe ọ na-asị na-egbu ana onye ọkụ n'ofe weru asemo kama egwu nwa ga agonu mafia kama wanya bu gobe bibe ibale bu zologanya oni baye anama oni baye oni motos uba wala de mma ode anonu oni motos ode anu ife ode ebe nilu oni ino nasu ode ebe nasu oni ino nilu ope ejana pusi oni motos ode moto Lacha akwa anu toki akwa shawama point and kill ụmụ nwanyị na-ataka osiga anga na ntị ana-ekwu ka na-ekwu obido sobalu mo oyibo ana-ekwu ka na-ekwu obido sobalu onye ọrụ oyibo dị mma ya bụ na nwa nke ọtụrụ onye nwa mama onye nwa onye ihe egwu na-eme onye motos US isi eje onye ọkwa US isi eje aka na-atụ ụgbọala dị mma ọkwa US isi eje eje ka nwamba na-agbaba n'ike ka si eje ọ na-ọbụ ụgbọala afọ ka o si eje ịma na achawa ụgbọala afọ acha na-akwụ na akụlụta achawa ụgbọala afọ acha na-akwụ na akụlụta ụbọchị gara ụgbọala afọ n'Enugu onye mwefu nwa otu nwa agbọghọdo pino mgbe kpukeke ya nso onye motos anyị were bido ịkpa nkata mana n'ime nkata anyị na-akpa onye o nwere ajụjụ ọ jụrụ mụ ọ sị mụ onye motos ị na-akpa sọketi ife onye o dewere m isi ka mbọ moto eme ọgọ ngwọngwọ jiri isi ọkụkọ onye ito nso ekwuo m ole ebube ya na-ekwere bụ ọnụ onye n'ihi na Chineke agọziwo m n'ụwa n'uwe ebighị ebi ife mmadụ ga-abụ n'ụwa ife mmadụ ga-abụ onye motos nwa mama nwoke na lokal gọọmenti ka isi enye onye ihe ebe n'ebe ejewe eze ọma ọgọmelụ oji moto eme ọgọ ogene mu jere katoliki ụbọchị ndara katoliki o nwere egwu agụrụ na katoliki ọsị ndị nke Chineke bịa onye motos ọ bụ onye ga-abụ ihe Chukwu mere ọnụ egwu Chineke mo onye Chineke oji moto eme onye na-ejego m ije ndị oge na-ejego ụka anyị ejego ije ogene nwe eje ga-ejegokwa ije ogene mụ jere Anglican ogene mụ jere Anglican ụbọchị gara Siemens o nwere egwu agụrụ na Siemens
onye moto kere Chineke ja ya mma Mweze na fugo mije ogene mujele winners ụbọchị agala winners ụmụrụ egwu agụrụ na winners awesome God awesome God awesome God Christ Holy Church Lord choosing. Ụbọchị ngala Lord choosing. Egwu agụrụ na Lord choosing. The Lord of choosing answer prayer. The Lord of choosing answer prayer. Lord of choosing answer prayer. Lord of choosing answer prayer. Ya deba yine jekomi ije. Ndobe na pọ n'ije. Ogene mu jere Holy Ghost. Ogene mu jere Holy Ghost. Ụbọchị agara Holy Ghost. O nwere egwu agụrụ iso wee. That's what he Mujelo menani Godians religion Ụbọchị agala omenani o nwere egwu agụrụ na omenani onye anyị na-achụla aja bụ oke mma ihe anyị na-eme bụ ihe Nadebe anyị na-ejego m ije ogene m jere sabat ụbọchị agala sabat o nwere egwu agụrụ na sabat onye ime otu babala m Elija Abando gbachiri n'eluigwe na ọgbachiri anị ka ọnwa ọ bụkwanụ ndebe anyị oji moto su nwa ọsọ mba onye iyi na-ekweru m egwu ndebe achị na ọgụ ka ọ dụo onye na ọchịchị kacha mma nuo Sahara onye moto moto Sahara gya only has only moto Sahara gya only was it only has only moto Sahara gya only moto mo only moto Sahara gya I cannot do bala dem ma only moto sun America odogun na US Pambana oni bae ayo ti wako ayo obi ho bosi ndelida ni bola tuka gani wanya ko manishi bosi ma hu no kana hu kana ngeja afia bulu ko bata